ọ bụ eziokwu na ndị mmadụ ekwugo ya, ọtụtụ ndị mmadụ ekwugo wee sị na ọ na-adị mma na ọ na-adịkwa mkpa ịfụ na ichere ihe eche were kwuo ya. Echeghị m na okwu ahụ na ndị mmadụ ekwugo ya ọfụma. Biko ana m ayọ gị tupu i kwuo ya bụrụ na ị ga-eche okwu ahụ eche, maka na a na-eji okwu ọnụ mmadụ were na-ekpegide onye ahụ. Ihe i kwuru n'ọnụ enwere ike eleghị anya ọ bụrụ na ikpe amaghị gị, mana ị ga-ejizi ihe i kwuru n'ọnụ wee maa gị ikpe. Ya bụ na tupu i kwuo okwu ya bụrụ na ị chere ya eche, ị ga-asị ọgịnịkwa nke anụ ọmalịcha nọgidere wee bido unu chebe okwu eche were kwuo okwu. Ka m kọrọ gị ihe mere. Otu nwaanyị ka ya na mmadụ na-akọ ọnụ, nwaanyị ahụ dị ime, ya wee kọgide ọnụ ebe a bịara nzukọ ụmụ nwaanyị. Ka ebe ha nọ na-akọ ọnụ, o wee sị nke nwaanyị ahụ, ọkwa ime ka ị dịrị nkịta anụnwa, bịa mụọ na ya ka ọfụ. Ndị mmadụ n'ebe wee na-asị kedu ụdịrị okwu bụ ihe anwa, kedu nke bụ na bịa mụọ ya ka ọfụ? Ọkwa nwaanyị ibe gị ọ bụ ka gụa na onwe gị bụ ọ ya ka nwaanyị na-arụzi n'abalị ụbọchị ahụ wee ruo wee nakpuo otete hụ ma ya ma afọ ime o wee bụrụ ọnwụ. Kịta anụnwa ejizi nke nwaanyị wee sị anọ ya mara ihe mere ya na ọ ma ihe mere nke nwaanyị ahụ, ya na onwe ya na-agọ na ọkwa ebe ahụ ha kọrọ ọnụ ka ọ wụsara ya. Ifugo na eleghị anya ọ bụgodị n'aka nwaanyị a dị ọcha ugbu a, ifugo na osigo ebe ahụ wee baa nsogbu.